ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Ngwa jezie gwa ndị ya adịghị. Echo FM. n'ala nụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu adaba ma ihe riri n'ikpeazụ garanụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Fraịde bụ abalị 10 nke ọnwa 4 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ eke mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụha nwa gara mma ya zụziri nke ọma ọba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ odogwu ahụ nwoke ekpete na ahụrụ Ada Mekisedek nwaada Clara nwoke ọcha ọ nọkwa n'ebe a n'ụtụtụ kelee ọha na eze kelee ọha na eze onye ụwa zuru ịbịara na-ajụ m ụwa m na-ajụ m ọnụ gịnị mere nna akụzibe ya ụgwọ igwe ọwọ gịnị mere nna akụzibe ya ụgwọ igwe ọwọ ka nke a mekwara ọ wụrụ gị nwa oji ọnụ atụtụ ọjị abụkwala nnụnụ ahụ gbara ụmụnna ya na mgbe a ga-eli nna ya oge eji ọnụ tụtụ ọjị ahụrụ m na ijikere nke ọma n'ụtụtụ a chere m ya eruzie mgbe a ga-eli nna ya eto ya n'ọnụ which I can buy it. Oji ọnụ egbutu ọjị dị ka gị. How much is money? It's just now I just dey no kwila gị we know. Ọwụrụrọ. Kemgbe this year ewezuga handkerchief gba kene m ihe ọzọ ịzụrụla. I no take you out. Ewezuga handkerchief kedu ihe ọzọ ịzụrụla nye onwe gị tọkụmọrọ ọfụmụnwa. Ewezuga handkerchief mgbe anyị na-aga ezi gara agụ ịhụrụ ndị aboki ya na-ere gị zụrụ ya sisi this year kedu ihe ịma ịzụrụla ma ya fọdụ izu igwe Clara kelee ọha na eze biko emekwala m hit ya dịwa insult uche na n'ọnwa ka ọ ga-ebi it will not pass this month Igbo ndị ọma unu asala chunetela ejimaka na arụsiri n'ike ọja na-asọ nkata ya epụla ero ndewona ama m na ekele mkwege na n'ike ekwe m ekweru ekele a kweruo ya otu ọhịa ọbụla na-asọ nkata ya epụla ero what is your problem ọhịa ọbụla na-asọ nkata ya epụla ero ị nọrọla na glaasị ha asa atụla okwute ukwu na ụkata ịga m n'ọnụ ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ tupu anyị agbapụ ya ọsọ na-abịa ịbịa gbuwe oge ọbụla maka nsogbu ọnụ Clara mmachi waya energy for energy ọra for ọra nsogbu ga-adị tupu mmemme ka ị mara isiokwu anyị ga-elebake n'anya n'ụtụtụ a anyị chọrọ iji ohere a mee ka ọha na eze na-ege ntị di na nwunye na-ege ntị ịchọrọ ka ị bịa sonyere anyị n'ihe omume anyị bụ ije di na nwunye n'ụbọchị Mọnde na-abịa abịa ịchọrọ ka gị na nwunye gị ma ọ bụ ịchọrọ ka gị na di gị jikezie ọfụma bịa ka anyị nọ n'usoro mee ya bụ ihe omume on Mọnde anyị na-ama ọkwa na-amasị ya ike egbula oge ọbụla
lee ihe ị ga-eme kpaa akara ekwentị abụọ 07074913440 07074913440 maọbụ gị kpọọ akara ekwentị abụọ 07074913446 07074913436 ka mkpọ ha kwa ya ọzọ 07074913436 ama m na aghọta ya bụrụ na ị chọrọ ka gị na di gị maọbụ ị chọrọ ka gị na nwunye gị bịa anyị na ụnụ esoro mee program anyị ajụke n'ụlọ ha afọ a kedu ka unu si ebi kedụkwanụ ndụmọdụ unu nwere inye ndị lụrụ di na nwunye ọhụrụ ndị gaje ịlụ alụ otu a ka ọ ga-esi adị n'ụbọchị mọnde mana ị ga-akpụ nchọnchọ ego ya ka ọ dịkwa anyị chọrọ iji oghere a mee ka ọha na eze na-ege ntị marakwa na oje zuru obodo nke ọnwa a ọ ga-ada n'obodo akpa akụ ma dị na kansụl ime obodo Owerri North nke steeti Imo. ị bụrụ onye obodo akpa akụ ma ekwekwala ka a kọrọ gị ihe omume a n'akụkọ ọwa Eko FM na-eme ya ọ dịla adụ ọwa Eko ọ na-adịghịla adụ gị ma ihe ị na-ege ama m ị na-aghọta n'ihi ya ị bụrụ onye obodo akpa akụ ma chebiri anyị n'ụbọchị Satọde na-abịa abịa bụ abalị 25 nke ọnwa anyị nọ n'ime ya bụ mgbe anyị ga-aga obodo akpa akụ maka ihe omume anyị ahụ bụ oje zuru obodo. Cheta na onye ọbụla chọtara oje zuru obodo onye ọbụla mabutere ya amabutela 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya anyị agaala zutecha onye ezo na asị anyị abịawa n'oge na-adịghị anya anyị ga-eme ka ị mara kpọmkwem ebe ya bụ oje zuru obodo ga-ada senta ebe ọ ga-ada wee bụrụ ya n'ụtụtụ a o nwere otu isiokwu ọbụ dị oke mkpa anyị ga-etinyeke n'ọnụ ịmasị ọ na-abịa ihe karịa sị tụọ ya aka. Ọ bụ isiokwu ya gbadoro ụkwụ na iji otu afọ ife ala nna anyị NYSC ndị kọpa okwu ha ka anyị ga-ekwukene na ụtụtụ a. O nwere ajụjụ dị oke mkpa ọ ga-amasị anyị ka ị nwee ike nyekene anyị ọsịsa na ya. Ịma abịa n'ihe gbasatara iji otu afọ ife ala nna anyị a onwe na ndị atọrọla nwe ndị tụfurula ndụ ha ike kwesite n'ihe mberede okporo ụzọ ma ọ bụkwanụ ha na-aga ndị ntọrọ mmadụ atọrọ ha ama mme na-aghọta ma ọ bụ o nwere ndị nke na-aga ahụọna m o nwere ndị nke na-aga weda ma o nwere ndị ọ na-aba aga ebe weda na ahụ ha na-anaghị amakọ ha arịawa ọrịa gị chee na ụka wa abarị ọ wụ ọkwalie gịnị ihe ọzọ ole o gburula ama mme na-aghọta ka ọ dị akụkọ anyị na-anụ bụ na ndị kọpa na-akpọ ha ego ole ka a sị na 77 ọkwa ya ọkwa ihe a na-akpọ ha dịka alawi 70 ka anyị were ya 70 thousand naira ka a na-akpọ ha. A ga-emekwanụ ya bụ kedu ihe a na-akpọ ya ọkwa ọwanye otu afọ ka a ga-eme ya ngwanụ 77,000 naira 77,000 naira times 12 ego ole ka ọ gbara 924,000 naira ka ọ gbara 924,000 naira ị na-eyi ka a na-amakwunye ndị aji otu afọ ife ala nna anyị n'ọnọdụ alawi tinyekwara ọda expenses akwa ihe ndị ọzọ nri a na-eri ịma ị gaa anụ na kampụ na ha na-enyekwa nri ha ga-enye gị belot ha ga-enye gị akpụkpọ ụkwụ ọtụtụ ihe ndị ọzọ nchịkọlata ya kpọọ ya 1 million naira. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị n'ụtụtụ a kedu uru NYSC bara ịma ụfọdụ ga-asị ị ga-anọ ebe ahụ mụta aka ọrụ ọkwa ya na nke anyị gara ọkwa ya na ị ga-eji ya marakwa obodo dị iche iche ọkwa ya n'ọnọdụ enweghị nchekwa tọpụrụla ọgọdọ gbara ọtọ gị gawa Plateau gị gawa Kwara gawa Niger ama mme na-aghọta ebe anyị na-aga. Mgbe m gara nke m na Ondo steeti achị m obi n'aka my mother nọ na chọọchị esi ahụ m na-aga ya sị ya faya wee ekpere anyị na-aga ije ihe anyị ji rute ebe 10 nke abalị ka anyị ji rute anyị nọrọ ọkụ na-enwu n'ugwu sọkwa taa ije wee bụrụ ya achịkọtara m obi n'aka tutu ruo mgbe m ruru chịrịkwa obi n'aka tutu ruo mgbe m lọtara. O nwere ebe ị ga-agara asị ị hụrụ ebe a onye bọsụ gbasi ike imetakwa n'ọhịa
ihe anyị hụrụ n'abalị ahụ inweta akpa n'ọhịa ihe gị na onye hụrụ ihe m hụrụ n'abalị ruo ahụ nke gị gosi ihe gị na onye hụrụ anyị wee na-ajụ gị asị gị jee fee ala nna gị ka a kwụọ gị ala wi otu afọ ka a kwụọ gị 924,000 naira in a year ma ọ bụkwanụ dịka ị na-agụcha akwụkwọ etikọtacha ego ahụ ego ala wi a mee ya randụ nọmba 1 million naira onye gụchara akwụkwọ onye ọbụla gụchara akwụkwọ na mahadum Clara nwoke ọcha ya apụta prezent ma ọ prezent sa asị ya ngwa were ego amalite gịnị ndụ Clara onwe ka a ga-esi nye gị 1 million naira ị na-amaghị ihe ị ga-eji ya eme ise enyere gị ihe a foundation okay ka ejiri ya chọọ ihe ihe gbara ọkpụrụkpụ ị ga-ebido 1 million ọ bụ eziokwu ọ dịkwa mọch ugbu a mana isi ọ bụrụ ibu ịma angụlụ m na-ele ya anya nke a dị ka ọnya nwa ga-akacha mma karịa NYSC a eji eriski ndụ ụmụaka ụmụ akwụkwọ uche lenu ndị ka ahụ nwere asidenti 18 sitters ndị NYSC uche ha niile 18 sitters all gone ka ihe ndị aga ka ihe parents ha after training them for how many years mechaa expenses niile ahụ asa gaje NYSC moto ya ihe mee ya okwu a ka anyị ga-elebake n'anya n'ụtụtụ a maka na asị ihe karịa sị tụọ ya aka asị gị jee fee ala nna gị ka a kwụọ gị alawi otu afọ ka a kwụọ gị 924,000 naira in 1 year ma ọ bụkwanụ ka etikọtacha ego alawi a ikekwe mee ya 1 million naira randụ nọmba nye gị ya mgbe ị gụchara akwụkwọ kedu nke ga-akara gị mma kedu nke ga-eme gịnị ga-akara gị nwa mma kedu nke ị ga-ahọrọ ya bụrụ na ị nwere ọsịsa zibatara anyị ozi na Facebook anyị nọ live na Facebook n'ụtụtụ agawa Facebook ịgaruo Facebook chọwa Eko FM 100.7 maọbụ gị dee naanị Eko FM nke ọbụla ị dere kliki ịkpam ECHO FM kliki ịkpam kiriwe anyị live zibatakwara n'anya ozi gbukwa ya nkenke maka na mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Vanguard gezie ntị ndị otu pati African Democratic Congress bụ nke na Fio Gombe nọ n'isi ya emerela ngagharị iwe n'ụbọchị ụnyaahụ bụ Tọzde gaa n'isi ụlọ ọrụ INEC dị n'Abuja gba INEC ka ha na-ahụta ha dịka ndị ndu otu pati African Democratic Congress iwu kwadoro bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii apụtala kọwara ọha na eze na ndị oyi ọha egwu terọrist egbuola ndị uwe ojii abụọ ma gbukwuo mmadụ nkịtị atọ na mwakpo ha wakporo otu obodo na steeti Zamfara oge ọrịa oke lassa fever ji egbu ndị mmadụ n'ala anyị bụ Naịjirịa arịkwuo n'elu n'afọ 2026 anyị nọ n'ime ya ka otu na-ahụ maka igbochi nje n'ala anyị bụ NCDC kporo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ya bụ ego akpụkpọ puku naira 50 ya bụ ego akpụkpọ puku naira 5 5,000 naira n'otu na-agazi ka ọdọ nzirịta ozi soshal midia ha bụ nke esere isi onye isi ala Tinubu bụ ego adịgboloja ka ụlọ ọba ego ala anyị bụ CBN kporo o nweghị onye ga-emezinwu Naịjirịa ma anyị na-abịakọtaghị ọnụ ma dịrị n'otu ka Obasanjo kwuru 2027 otu pati APC ji INEC na-afagbu ndị otu pati ọzọ ka otu pati ADC na mpaghara South-West kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na nsogbu otu pati PDP na-agabiga taa bụ ndị gọvanọ ha na ndị omeiwu ha kpatara ya ọ bụghị ndị otu pati ọzọ ka Abamoro kwuru ndị agha ala anyị agbagbuola ndị oyi ọha egwu terọrist 10 na steeti Plateau echichi ndị Igbo
ọchịchị ndị Igbo gara aga chiwe eze ndị Igbo na mba ndị ọzọ bụ nnọọ ihe mmebe ka ọchịchị etiti Naịjirịa kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọnụ ego eji ere otu lita mmanụ ụgbọala nwere ike iru ₦2,000 2,000 naira ma ọ na-enweghị ihe mere ya ka otu jikọtara ndị na-azụ ahịa n'ala anyị bụ TUC kwuru. Anyị anaghị achọ Sabinus ji eme ihe ntọọchị achọ, ya bụ akụkọ na-efegharị na anyị na-achọ ya achọ maka ime nrụrụ aka ego bụ okpokpo asị ka otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka n'ala anyị bụ EFCC kwuru. Tinubu akọwala ya bụ ndị agha egburu na mwakpo ahụ agbakporo na steeti Borno dịka ndị agha a na-agaghị echefu. Ogo ndị dara ogbenye na Naịjirịa ejirila pasentị 63 63% ji gbago ka ụlọ ọba ego mba ụwa kwuru bụ akụkọ na-ada na wao na-akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati African Democratic Congress bụ ADC adọkpụrụla INEC ga ụlọ ikpe na-achọ ka ekwupụta David Mark na Rauf Arebishola dịka ndị isi oche na ndị ode akpụkpọ otu pati ahụ. Whereas enwere otu pati ọzọ gara aga agwa n'otu pati ADC akwa si INEC hụta ha dịka ndị gịnị ndị otu pati ADC iwu kwadoro ịma na ụbọchị ụnyaahụ ka na Fiu Gombe na ndị nke ya ha nọ buru igba we no go gree we no akọrọ ya gbada ruo na ụlọ ọrụ INEC isi ụlọ ọrụ INEC dị n'Abuja kpamkpamkpam kedu ndị dị ebe INEC apụta ha sị ha nwawo landlord na INEC ha jiri nwayọọ gbaa Peter Obi gbakwa Atiku gba David Mark Amaechi gbogbo tigbo ndị a na-eme onwe ha ka ha ndị ADC na ha ghara ha pati ha na ha nwawo landlord na ha na-emekwala ihe agbado ụkwụ n'okporo iwu jigidere ADC na-eme ihe na INEC ha biko weghachi aha ha na webụsaịtị ha nwa dịka ndị isi oche na ndị ode akwụkwọ otu pati ADC n'obi small mata ndị otu ke akwa otu African Democratic Congress ndị mpaghara ke nọ na ka ewu ndị ka otu David Mark na Rauf Arebishola ịma ndị nke ahụ mere nke ha ọkwa nwanne echi ka ha mere nke ha nwa oriwe 24 hours ndị nke na Fiu Gombe aga meekwa nke ha iji gwa gị na nsogbu mere gị de confusion mgbagwoju anya ọ dị ego ụlọ ọba ego mba ụwa bụ World Bank apụtala kwuo na ogo ndị dara ogbenye na Naịjirịa ejirila pasentị 63 63% ji gbago iji wee gbago ọnọdụ anyị hụtara onwe anyị pasentị adịlo maka agụrụ ji ndị mmadụ kedu kwanụ ka esi agụ pasentị a 63%. kedu ka unu si agụ pasentị a mụnwa anaghị aghọta orula 100%. mụnwa anaghị aghọta maka na ihe isi ike akarịala na nke ugbu a ihe isi ike akarịala na nke ugbu a ihe ndị mmadụ na-ahịhịgode ụka ahụgodi nri ọnụ ka erigodo n'ofu ugboro na anọ ụbọchị ka erigodi nri ọnụ Chineke mere gị ebere ihu ego ụgbọala mara na ịlaferela lekwe iche ihe ndị na-etreki n'ụzọ na-etreki ha etreki agwụgwọ akwagwo ahụ nke iji okwu ala yesterday. Thank you. I follow where they trek. Si ihe ọwụ Clara nwoke ọ bịa na redio ya na-amachagharị na I trek ka ị ga-azụkwa ọgba tum tum otu ihe otu ihe abeg your pardon. Say no exercise na dey do uche no underrate me no exercise na dey do. I don't hear uche I don't ima sleeping na onye ọgaranya wo rest sleeping na onye ogbenye wu laziness ịhụ na ndị iche dị na ya onye ọgaranya rahụwa ụra I say no he's resting he's having a rest, you know. Mana onye ogbenye rahụ asị taa nwa dị lazy ogbenye ọ ga-agbafuoro ụlọ ọ dị ego ịma onye ọgaranya gbawa ọsọ akpọ ya exercise onye ogbenye gbawa ọsọ asị na oji ego wait ka ihe na-akọwa
okwu wee bụrụ dịka ime ịhụtara onwe gị No, I n'ọnọdụ. don't understand. It's confusing me. Ka ihe na-akọwa na m na-eme exercise ka ihe na-akọwa. Ọ ihe m na-ekwu na ya hụrụ nke ka ị na-eme exercise yesterday, but ọtụtụ ndị mmadụ agaghị aghọta ya dịka ị na-eme exercise. Ya dịwa. You know? Ọ ihe m na-achọ ịkọ itu the verse o. Itu the verse. Ya dịwa. Iji enwekarị ya nga issue and I don't like it. I don't like it. Uche ichi ịkparị m n'ụtụtụ nye m I sa don't like mmakọta it. sa. Ịnọkọta na obi na-afọ gị. Nenu ka m nọ na-ajechi ma Ịtadoro ose ọjị this morning. we are joking, you know. Gị na onye na-eji okwu. Like aga m apụta si n'ụtụtụ si ebe m bi pụta mụ na gị abịa ji Anyị okwu. jikwa ụkwụ trek ya to an extent. Ike gọrọ wee bụrụ ya. Ọkwa isi ọwa exercise ka anyị na-eme. Ọ dị nwaanyị ọma gaa n'ihu. Tinubu akọwala ya dịka ọ kọwala ya bụ ndị agha ahụ egburu n'ihi mwakpo ndị okpukpe bandit nọ na-awakpo steeti Borno na-aga echefu ndị agha ahụ egburu echefu. Ajambele. Uche ihe a ka a na-akọ. Ọwa anyị were ego. Ngwanụ ka anyị were ego. Ajambele, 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 ajamda, ajambele, njagala jam, ajambele. Ama m na-aghọta na-aga echefu ha echefu. akụkọ. Ka anyị agakọrọ famili. Chere anyị kọọ ihe ọzọ. Ọtata ka e bidoro gbuwa ndị ọrụ nchekwa ịkwụdo ha ụgwọ na-awọ wọs. Akwuche o. Lee ọtụtụ ndị uwe ojii tụfuru ndụ ha ebe a na-efe ala nna anya. O nwere ndị nke a jụrụ. Na steeti Edo gọvanọ steeti ha si na gọvanọ steeti Edo si ndị ntorobịa ha na ha biko bịa join ya ndị agha. Ime anyị rịga fọm ha si na asị agbaga fọm A na-ebe gị a nọ ha. na-ebegizi ha na abịa join ya shebina like this. Ọ dị egwu ike gwara. Ka ọ dị otu jikọtara ndị na-azụ ahịa n'ala anyị bụ Trade Union Congress TUC ya ma apụtala gba ọchịchị etiti Naijiria na ọ na-enweghị ihe ha mere gbasara ka mmanụ ụgbọala si arị elu ọjị. O nwere ike iru 2,000 per liter. Chineke ekwekwala o. Where is the lie? 2,000. Where is the lie? E dey 1,000 something with the trek. You know? Who's this? Where is the lie? Nwunye onye isi ala na-ekesa sanitary pad ayara. Hey, uche hụkwara Anụrụ ihe na o ahụ. kere 10,000 recently. Ị hụkwara ihe ahụ. You know? Ọ dị egwu ike gwara wee bịara ya. Ka ọ dị ndị EFCC apụtala kwuo na ha nwa anaghị achọ Sabinus, where is your family? Or how is your family? Anaghị achọ ya achọ. Na ya bụ ihe ozi a na-efesa n'ọdọ nzirịta ozi soshal midia na a na-achọ Sabinus achọ maka na ọ ganyere aka n'ime nrụrụ aka ego na nke a bụ gịnị okpokpo asị. Ịhụ ụdịrị akụkọ dị otu a ma egene lebuo ya anya. Sabi nwa aka ya dị ọcha. O wee bụrụ ya. Ka ọ dị n'anyị la akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị. Ndị otu pati African Democratic Congress bụ ADC adịghị njikere maka ntuli aka elu. Ha niile chọchara ịbụ onye isi ala Naịjirịa ka bụ ala kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụghị otu pati APC kpatara ọgba aghara na-ahịọtụ n'otu pati African Democratic Congress bụ ADC ka onye enyemaka Tinubu bụ Sunday Dare kpuru. Ndị oyi ọha egwu terọrist egbuola onye Brigadier General ndị agha na steeti Borno. Ozu ya dọrọ 2027 ekpekwala ka edufuo gị yo tọhapụ Nnamdi Kanu ka otu ọha na eze ndị Igbo gbara onye isi ala Tinubu. Steeti Bayelsa ekpupụtala ụbọchị taa bụ Fraịde dị ka ụbọchị ezumike na steeti ahụ n'ihi ọbịbịa onye isi ala Tinubu ga-abịa na steeti ahụ n'ụbọchị taa bụ Fraịde. Tinubu nwere ụbụrụ na-awọ nkọ nke ukwuu. Ọ ga-akwụsị ọnọdụ enweghị nchekwa ka Akpabio kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati SDP apụtala kwuo ya ha na ha achụpụla Shehu Gabam dịka onye isi oche ha. Na onye isi oche ha ugbu a n'ala anyị bụzi Sadiq Gombe.
wahala everywhere. Unu esulahule nke unu. Wahala everywhere. Hey. Wahala everywhere. O nwere party na-enweghị dị nsogbu na-abụghị APC. Aka ịhụrụ okwu a akachiburu ala anyị n'oge mbụ bụ Obasanjo kwuru. No, unless na anyị niile bịakọtara ọnụ. Okay. Fix ye this our land. Kpaka n'ala kpa n'obi. Ma onye ukwu ma onye nta. Se enwe onye ga-efitiri anyị. Ọwụ onye ndị mba ọzọ ga-abịa efitiri. Where is the lie? Where is the lie? Itigi sheba nsogbu. Itigi sheba nsogbu. A na-agbagharị ndọrọndọrọ, a na-agbagharị esi na party ka awụfere ebe a. Na the same people o. Na the same people o. No be the same people wey dey PDP full APC. Oh. No be them. Oh. Ihe gbanwere bụ party the name agbanwe ho. Ọgwụla. Na the same. Mana uche o, mmakịrị ndị amakịrị sheba awụfere ebe sheba. Ọwa ka ha je emezi achị anyị ihe ọwụ. Emezi ala ya bụ Nigeria. Ọ dị egwu. Amụma amaghị na ọgbaghara dị otu adịkwa n'otu pati SDP. Mana uche ebe m na-efe esikwa n'okwu a Obasanjo kwuru bụ na na ma onye ikwu ma onye ji onye prọfeshọn ma onye nka ma onye prọfesọ ma onye ka ma onye na-azụ ahịa ma onye na-enyeme ka na onye ọla ga-adịsicha aka weta mgbanwe n'ala anya. I follow chop the money. Iwu na Nigeria na ị ga-agbalị tikọta aka. Unu chọọ ka unu kewela ihe unu ke ikitọ m. You don't understand. Okay, aghọtara m. Onye agụrụ na-eke nri. Ewu na onye agụrụ ekwesịghị ibi ịga gị nri si kee. Ebere ya Akpabi apụtala kwuo na ụbụrụ onye isi ala Tinubu na ọ na-awọ nkọ nke ukwuu na ọ ga-akwụsị ọnọdụ enweghị nchekwa. Na Tinubu ga-akwụsị ọnọdụ enweghị nchekwa maka na ụbụrụ ya na-awọ nkọ nke gịnị ukwuu. Okay. Ịkwụsị ọnọdụ enweghị nchekwa awụrụziela ihu ụbụrụ ịwọ nkọ. Awụrụziela ihe ụbụrụ ime gịnị ịwọ nkọ. Kedu kwanụ mgbe ụbụrụ ọwụ ga-awọ nkọ? Kedu mgbe ụbụrụ ahụ ga-eme gịnị ga-awọ nkọ? First thing don dey finish. It don dey finish. Ọ ga-awọnụ nkọ 2078. Kedu mgbe ọ ga ya wọrọnụ nkọ? Ya wọwa nkọ ugbu a. No time. Ọ ga-ada biko ya na-awọla nkọ ya wọwa nkọ ozugbo asị dey hot. Asị onye isi ala Tinubu ga-aga steeti Bayelsa today. Ọ ga-aga Bayelsa tata. Ị ga-agbape ọtụtụ ihe gọvanọ steeti ahụ bụdụ ihe dịrị rụrụ. N'ihi ya gọọmenti steeti Bayelsa ekwupụtala ụbọchị taa bụ Fraịde dịka ụbọchị ezumike na steeti ahụ si ndị ọrụ zuo ike ndị na-ere ahịa zukwa na ike onye isi ala bịawa nabatanụ ya. Korona ekoro ma egene nabatanụ ya. Ọ dị egwu. Lanyela akwụkwọ akụkọ Punch. Ndị otu pati African Democratic Congress bụ nke na Fio Gombe nọ n'isi ya emerela ngagharị iwe n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee gaa n'isi ụlọ ọrụ INEC dị n'Abuja gba INEC ka ha na-ahụta ha dị ka ndị ndu otu pati African Democratic Congress iwu kwadoro. Bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu jikọtara ndị na-azụ ahịa n'ala anyị bụ TUC agbala ọchịchị etiti Naịjirịa ka ha tinye ego sọbsidi n'ọnụ ego a na-ere mmanụ ụgbọala n'ala anyị iji budata ya bụ ọnụ ego a na-ere mmanụ ụgbọala n'ala anyị. Anyị achụọla Shehu Gabam. Onye isi oche anyị ugbu a bụ Sadiq Gombe ka otu pati SDP kporo. Otu pati NNPP agaghị esokwa mkpaso amabanye n'otu pati African Democratic Congress bụ ADC ka onye sotọ ntọala otu pati NNPP n'ala anyị bụ Boniface Ani-Ebola kwuru. Amami na ghọta ha sịkwa mkpaso gawa. Naanị ya gawa. Ha agaghị eso ya aga. Ha agaghị eso ya eme gịnị aga. TUC akpọkwala oku. Akpọọla ha oku na ka ihe si wee koro ugbu a ọchịchị etiti ngwanụ ha tinye sọbsidi. Ha tinyetụ ego n'ọnụ ego a na-ere mmanụ ụgbọala iji hụ na o bere ndị Naịjirịa ego. Chanel ego ha na-akwakwa ego sọbsidi a na-ekwu okwu na chanel ihe na mmanụ ụgbọala kwa ya ọnụ ego a na-eji azụta mmanụ ụgbọala iji budata ya ebudata ya ka ihe dịtụrụ ndị mmadụ mfe iji budata ya etinyetụ sọbsidi etinyetụ ya ugbu a maka ndị Naịjirịa n'idiri ya. Where is the lie? Where is the lie? Ihe erukwala 2000. Where is the lie? Ihe karịa otu ihe ọchịchị etiti ga-eme bụ akwụnyetụ ụgwọ si ngwa kama a ga-ere ya 1000 rewazie 700 maọbụ rewa 800
ma ọ bụ rewa 500. Ya dịtụrụ ndị a na-achị You achị know? mfe Yeah, maka na ebe a ka exactly. anyị nwa si enwetatụ n'ọhịa akwụ ya o nwere ihe ọzọ mana onye ga-eme nke etinye ewepụ ihe erikwala 2000 si na ọmagumagu mana ugbu a ka anyị hụziri nke tọrọ bịati ihe isi ike akarịala ọ dị ego lee anyị la akwụkwọ akụkọ The Statesman. Otu ọha na eze ndị Igbo amachiela ichi echichi eze ndị Igbo na mba ndị ọzọ na-abụghị n'ala Igbo ma megharịa ụkpụrụ iwu ọhụrụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu ule JAMB agbala ndị niile sole ule UTME nke afọ 2026 ka ha jee bipụta akwụkwọ ule exam slip ha. Ekpekwala ka edufuo oge tọhapụ Nnamdi Kanu ka otu ọha na eze ndị Igbo gwara Tinubu. Olu ahụ adagha akwala ọzọ. a na ha ekwe akwụla ihe a uche si metụkwanụ n'ebere Ọ dị egbo ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị eleba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na iji otu afọ ife ala nna anyị a ụmụ akwụkwọ gụcharala akwụkwọ na mahadum na-aga n'efe ala nna anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị sị ebe ọ bụ na a na-akpọ ndị a ji otu afọ ife ala nna anyị nụrụ 77,000 naira itikọtacha ya otu afọ ihe ọ gbara bụ 924,000 naira. Anyị wee na-ajụ gị sị a sị gị jee efe ala nna gị ka a kpụọ gị alawi 77,000 naira maọbụ achịkọlata ya otu a kpụọ gị 924,000 naira ma sị gị agala ozugbo ị na-agụcha akwụkwọ na mahadum si nye gị ukwutukwu ego 1 million naira kedu nke ga-akara gị mma kedu nke ị chere mere gịnị ma bụrụ onwe ya ya bụrụ na ị nwere ọsịsa zibatara anyị ozi na Facebook anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị
gafee ala nna ya ọ na-adị ya ka o nwere ihe ọ na-agaghị ga mee ama mmiri na-aghọta mana ọ na-abụ ihe anya mmiri na dịka ndị a na-aga ife ala nna anyị n'ọtụtụ steeti dịgasị iche iche gbaa gburugburu ala anyị abụ Naijiria. O nwere ndị na-anwụ n'ihe mberede okporo ụzọ, o nwere ndị nka a na-atọrọ ọkwa ị na-aghọta nakwa ọtụtụ ihe nhịahụ ndị a na-agabiga n'ọnọdụ na ha na-aga ife ala nna anyị. Ka ọ dịkwa o nwekwara ọtụtụ uru dị na ya bụ iji otu afọ ife ala nna anyị a na-ekwu maka ya. O nwere ndị nọ ebe ahụ mụta ka esi akpa isi, o nwere ndị n'ebe ahụ mụta ka esi akwa akwa, o nwere ndị n'ebe ahụ mụta ọtụtụ ihe dịgasị gịnị iche iche ọzọ dịka ibe ya wee bụrụ. O nwere ndị ji ohere ahụ mara ka ebe dịgasị iche iche n'obodo anyị abụ Naijiria si wee dị iji wee gba gị na ihe ọbụla nwere uru nwere ọghọm, ihe ọbụla nwekwara ọghọm nwere uru dị na ya. mana o nwere akụkụ anyị chọrọ iji leba ya bụ okwu anya. Gezie ntị, ebe ọ bụ na a na-akpụ ndị a ego alawi 77 mkpa per month, ọnwa ọbụla obe tenenem 77k dịka ego alawi, anyị wee na-asị kama ịbịa na-etinye ndụ ụmụaka ndị a, ndụ ụmụ akwụkwọ ndị a n'ihe ize ndụ n'ọnọdụ ịbịa na-agbagharị majin isi ebe a gawa Naija, gawa Plateau, gawa Zamfara, ebe a ọnọdụ enweghị nchekwa maọbụ Borno a na-eji ogbu n'igbe azụ oku ga-egawa ebe ahụ na ịgaji ime NYSC. Kama ịbịa na-etinye ndụ ndị a n'ihe ize ndụ, ọ bụ na icheghị na ọ ga-aka mma ọchịchị etiti aka keleticha ego a o nwere ala n'isi o nwere ala ka mmadụ si grajueti akpam. Clara nwoke ọcha ya sị yes madam, asị ngwa were ya wee ego ọchịchị etiti na-enye gị si gị ji ma ege na malite ndụ ya wụrụ ji ọhụhụ gị hụwa. Ọtụtụ ndị mmadụ ji ihu ji eme eke ya. At least you start from somewhere. It will go a long way to help. Ọzọ dị ka ibe ya wee bụrụ o nwere oke ego akpụrụ n'ala where is it? Ọtata ka nri ya nyụpụ ya ọtata mgbe ụfọdụ ọ gaghị abata anyị eriela half of it. Gị ji ya ma ihe anya n'ahụ, gị ji ya ma ihe anya na-eme gịnị n'ahụ. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị sị asị gị gafe ala nna gị ka a kwụọ gị alawi 924,000 ka 77,000 naira ahụ gbara in 1 year, ma ọ bụkwanụ gị gacha akwụkwọ pụta ka etikọtacha ego alawi a nye gị ya mgbe ị gụchara akwụkwọ, kedu nke ga-akara gị mma? Ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 ma bụkwanụ 0707 454 1014 0707 454 1014. Ịkpọbata ga-egbalị agba okwu gị nkenke. Chetakwa na anyị nọkwa na Facebook na ụtụtụ a, gakwa ebe ahụ zibatara anyị ozi ịbọọlachi nke a kụchapụla ọ n'ebe ahụ. Ịbọọlachi ndewo dekwa welitecha olu gị ahụ elu nọ. Onye ọbụla chere echiche ọma. Okay. Onye ọbụla chere echiche ezigbote echiche ọma. Okay. Ihe mere nwa kwụsị ihe gbasakwara etiri ụmụaka ebe amụna m ndị ụmụaka nwụọ jechara Vest and Polytechnic na that is ndị eche youth service. Parents nwa suspend nwụsị nwa echene nwekpara ndị nwụrụ aka. Okay. To me, ya wụrụ na ya agụchana nwa ọgụrụ ego nye ojiaje ọ mara na ihe bara na ya uru. Ụfọdụ ji eje ebe ahụ apụrụzụ nwa ya, ụfọdụ ji eje ebe ahụ bie ndụ. Ndewo ya gaziri gị nọ. Ịbọọlachi. Hello. Ụtụtụ ọma. Ịbọọlachi. Nwata Clara na Uchenna Clever ọnụ ahụ n'ọbọọlachi. Ịbọọlachi.
ya onye mbụ so na-akpọ na Eko FM. Always good listener na Eko FM. Ndewo. Gaa n'ihu nwoke ọma. Ndewo. Ebe m chọrọ iti ịga ọnụ na ihe gbasara ọhaneze ndị Igbo na-ekwu okwu sị tọhapụ Nnamdi Kalụ, tọhapụ Nnamdi Kalụ. Gịnị mere achọghị tọhapụ Nnamdi Kalụ? Nwoke na-adị ihe o mere, ọhaneze na-ekwesị tọhapụ onye na-adị ihe o mere. Ọwụ ọchịchị etiti ntị ochiri ha ka o nwere ihe mere nwa nwoke a mere. Ọ wụọla Jizọs Kraịst n'elu ụwa ka m na-ajụ ajụjụ. Mana ụlọ ikpe gbara gị na o nwere ihe o mere. Ọ wee n'onye mgbe a chabiri ikpe gwa gị na o nwere ihe o mere. Okay, ile ikpe ekpere mbụ discharged and acquitted. Gịnị mere ha ji kwechirikwa wee ka jee gaa n'ihu? Nke ekpere na nso nso a sizi iji chie ya. Ama m ọkwa ị na-efolo ya. Nke ekpere na nso nso a si iji chie ya. Nsogbu adịghị. Ndewo, ya gazie. Ịbọọlachi. Ụtụtụ ọma. Anyị dị mma. Ndewo. Anụ kacha si na-ekwuwa ahụ m onye ahụ n'ime kansụl Owerri West. Yes, fata ekele ya nọ very well maka iwepụta topic. Okay. Aka enweghị okwu NYSC onwe ₦1 uru onwe ka ọ bara honestly. Ahụ a waste of 1 year. That's honestly speaking, a waste of 1 year ọhụrụ. So after a support this idea, if I manage to get it, half of my whole 33,000 naira. Or who this 77 no. But the man even before the money had been, if the Italian go back express, it's on our way. I Ghana with a GG customer, Hamaho move over. Before that to Adoyo, after from River State. Before I got to know River State, you can make it a so let it 3,000 from Ebembi to Ebemroga and the rest of it, and then you return almost 3 times in a week plus CBS. So we part of good offer him to survive war. Mamsavoga is that I'm a graphic designer. So more for the past, honor my deliver any man of Papa. There were. While up at the survivors comment before the mood over a sort of support this idea. Any day they calculate here now they are 24,000. It's not only that now that 4,000. Let's say that only that graduated from the school. I get what I'm saying. Let the system should be sanitized in the sense that the civil service, one year a create space. But what we have, because you find this thing, you must to get something right, you must start from the foundation. The foundation of it, people can have to supply their aid. Kachesin, bubie no ndewo. Ikubeye. More retire, and a main space. Onye go to school, a main statutory ọrụ, onye ahụ ga-arụ. So that why you go. Young are at once, the IGP do well, but as for NYSC, or move over, the Catholic, I can discuss it in a platform. There, Yagaziri catches Baroya. Ihe ji etolili anọ si anyị lele okugo. Thank you Ozioma Gloria aka si anyị gorgeous na anyị nwawo mommy favorite mommy ya. Joy Lebechi also my wonderful friend Eko FM na ọhụrụ anyị nwa n'anya ya gazie. Dr. Mrs. Mmole Barasio were zibata ozi ya sị hụrụ NYSC ya iji otu afọ ife ala nna anyị a na-ekwu okwu ya na onwe izu uru ọbara na o kwesịrị ka akachapụ ya na anyị agaghị aga kpọrọ ụmụ anyị na-aga n'obodo ndị a ọnọdụ enweghị nchekwa na-adịghị ịnụ na-etinye ndụ ha n'ihe ize ndụ ọtụtụ ndị mmadụ atụfuola ndụ ha ọkwa ị na-aghọta n'ihi iji otu afọ ife ala nna anyị a ọtụtụ atụfuola akara aka ha n'ihi iji otu afọ ife ala nna anyị a ọ na-ajụsị ndị ndu anyị ha ga-eziga nwa ụmụ ha n'ebe ndị a na-ekwu ekwe ikekwe asị gọvanọ local government chairman ya ziga nwa ya na Plateau na ọrụ na a ga-aga n'ihu dị na-emekwa ihe ndị kọpas la kọpas ha onye ọbụla azigawa ya na zonu ya ya gaziere gị na Dr. Mrs. Mmole bara ịbọọla chi
ụtụtụ ọma dị na nwunye kachasị dị na nwunye ndị ọzọ ma na steeti Imo. ụtụtụ ọma injinia Frank Uju ebelebe. Uche otu mere taa. Adị m mma nwoke ọma. Uche kema na onye ahụ ikwu ọrụ na-eme ya otu ọ garakwa ka gratuity. A ga-ejikwe ha ụgwọ. Ị ghọtara? A ga-ejikwe ha ụgwọ, ọ bakwala gratuity and pension. Anụ nke ọzọ kọntra ya na ogo anyị nọ na kọntra ya na-awụ enweghị ebe ị nọ na-adị safe. Mgbe nọ na mgbago ugwu mgbe na mgbada ugwu enweghị ebe dị safe. So ọtụtụ n'ime ha nọkwa aga ebe ha ga-aga ha nwetakwa connection bakwara onwe ha uru. Ị ghọtala? Enwere uru nọ na ya nwekwa ọghọm nọ na ya but issue nọ na ga na obodo anyị bụ Naijiria awụzi obodo insecurity relele ọja enwezi region ọkas ọ nọchi everywhere. So ihe nọ nga aha na ha awụ ndị isi agbalịa ịhụ na emere gịnị apịrị nchekwa bịa isi ịhụ na emela nchekwa ya nwụọ fee n'obodo a. Outside that my brother enwekwa ebe anyị aza aga ndewo ya gaziere gị nọ injinia ya bụ chọrọ obi gị adala ụda gaa n'ihu nwaanyị ọma. Na nke a si n'aka Wisdom Udochukwu ọ sị ụnụ amakakwa na nke a si n'aka Sọni Chukwu ọ sị ụtụtụ ọma nke ọ pụọla ngwa gaa n'ihu ọ sị ụtụtụ ọma nwoke ọma na nwaanyị ọma ndewo. Na nke a si n'aka Lasbon ọ sị ụtụtụ ọma beautiful radio couple in town ọ na-ekele anyị ọ sị anyị nwee ụbọchị magburu onwe ya my lovely people ndewo ya gazie nọ last born Ebolachi. Uche na Clara. Ụtụtụ ọma. Aha mbụ mmadụ iwe si m ngere na-akpọ. Igwe Clara ha ma m ndị ọnụgbo anaghị emechichara ya. Chere kene ka anyị kọke n'ihe ọzọ Clara na-akpapụ m iwe biko kọọ ihe ọzọ ịnọ. Ihe m chọrọ ikwu ebe ahụ bụ na ihe gbasara dịka NYSC ọ bụrụ na o nwere mgbe ọ bara uru ọ ga-ala nnukwu ụlọ ụlọ ọ kọrọ ugbu a n'ihi na ihe ize ndụ ụlọ n'ime ya karịrị akarị. O nwere ka ọ dị mmadụ ga-azụlite nwa afọ niile n'ịkpọrọ ya kpọjee Borno kpọrọ ya kpọjee Naija kpọrọ ya gaa ebe a anụkata ihe gazi akọrọ gị wotu Mongo Park ijiri discover River Naija pụta na bota mosiji atagbuo ya. So ụdịrị ihe ndị a ekwesị ha tagbuo ya. Nwa ahụ na ha gụchara ọwụ 1 million naira were golo pụtara ha nye ya prọl ụfọdụ n'ime ha na-agacha kọsọbisi ha lọtacha ọkụ ihe a na-amụ gawa ihe a na-arụ. Nwa ahụ na-agrajueti mgbe ahụ chi were ya nye ya ọtụtụ ụmụaka ndị a ga-abara onwe ha uru ma ọ bụrụ na igocha ahụ banyere ndewo ka ọ dị nwaanyị ọma ka anyị lebakene ya anya n'ụdị a ịma NYSC ya na-ekwu okwu ya onye nụrụ ebe a na-ekwu maka trenin ọwụ ha many months ka ị ga-enwe ya only 2 weeks ị ga-eji 2 weeks mụta ka esi akpụ isi mụta nwuo ka esi akpụ isi aka esie gị ike ị ga-eji 2 weeks mụta nwuo ka esi akwa akwa aga ebe ahụ asa imewa kpijim helebo halaba hiwo haba ka m na-esi n'elu osisi dapụ anọrọ n'ala sị a ga-awọ m sinsi ebe ada ụnụ ga-awọ m ụnụ ga-awọ m ọ Chineke m chere m halaba hilebo pam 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 pampampam gbawara na-atọ ụtọ egbuwe pampampam pampampam anyị ebidie na-atụ onwe anyị n'elu ka ụmụ ele heka ogene ị ga-aga omere anyị esikwa ike omere anyị awụ ndị agha kedu dị uru ịmarụkwa ugbu a mmanwe aghọtaghị ịma ụfọdụ ga-asị ị ga-amụta nka ị gaghị eji mụrụ 2 weeks amụta ka esi eme babe mana ọ bụrụ ma gọọmenti ịma ihe a meziri emezi eji akpọ ya nwa mma ebe ọ bụ na a ga-akpọrịrị ndị ụgwọ a ga-akpọ ahụtụbeghị m ebe a sị eji ala wee anaghị eji ụgwọ ndị a na-agbalị na-ekwe ụgwọ gịnị mere a na-agaghị etikọtacha ego a onye pụta ozugbo ị banyere akwụkwọ abido kaklet wara gị pụta asị ngwa 1 million naira 1 million ọ bụ eziokwu na naira na-awụ onwe ya n'ala ebe o buru ibu mana onye nyere 1 million naira m ihe nwere ike iji ya bido ụwa ikekwe nne na nna ya emezukwuore ya eji ya mepee ahịa ma ọ bụ n'ime 1 million o nwere ike wepụta 300,000 ji mụwa ọrụ babi n'ọnwa ị na-akụziri o nwere ike mụta ya mụọ ya in a standard way aka agbasie ya ike a na-eriski ndụ ụmụaka jikwana azụtara ya moto emezuo ya ego ji zụtara ya ụgbọala mgbe ụfọdụ o nwere ka anyị ga na ebe a na-enwe trenin mmadụ ekolapsụ mmadụ adọjiri ya ọka akpa ọ na-eme
ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe ahụ agagharịla agagharị n'oge na-adịghị anya o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ụtụtụ a imekwala ngagharị. Echo FM 100.7, the fresh news people. Anyị ajọkwala ọzọ Old Empire Limited ọrụ